Adakwadama, Adakwadama, Adaki marama, Adakwadama. Ụmụazị a ka ihe a kụziri unu n'ụlọ akwụkwọ. Chidera, gịnị ka a kụziri gị n'ụlọ akwụkwọ? Mkpịsị. Ka ihe a kụziri gị n'ụlọ akwụkwọ? Mkpịsị. Kedu ihe a kpọrọ ya? Ka subject bụ ihe ahụ? Social studies. A kpọrọ ya gịnị? Disobedience. Ya bụ nrụpụ isi. Ya bụ gịnị? Nrụpụ isi. Onwe nna mbosi ilupụrụ isi n'ụlọ ka ị kọtụrụ anyị. Amrụpụ isi. Ilupụrụ isi. Ka ụbọchị ilupụrụ isi? Last week. Gịnị bụ ihe mere ya bụ izu ụka gara aga? Mama m gwa m gaa zaa ụlọ. Am si mba gama zaa ụlọ. I mere ọfụma? Mba. Hey! Amaka, kedu ihe a kụzielu gị? Adakwadama, Adakwadama.